N'oge gboo, na ala Idu na Ọba, e nwere otu eze mụrụ nwa nwaanyị. Aha nwa nwaanyị ahụ bụ Adaeze. Adaeze mara ezigbo mma. Oge Adaeze toruru ịlụ di, ọ sị naanị onye kpụtara ya enyi ka ya ga-alụ. Ka ọ ga-abụ e nwee emume e nwere n'obodo ha, ya rigoro n'elu enyi ahụ na-agagharị, ọha na eze amara na n'ezie ya bụ Adaeze. Ụmụ okorobịa dị iche iche bịara ịlụ Adaeze, mana Adaeze alụghị onye ọbụla n'ime ha. Onye elu bịara ịlụ Adaeze, Adaeze jụrụ. Onye ala bịara ịlụ Adaeze, Adaeze sị mba na ya agaghị alụ. Onye ukwu bịara ịlụ Adaeze, Adaeze sị mba na ya agaghị alụ ya. Onye nta bịakwara ịlụ Adaeze, Adaeze sị ya mba na ya agaghị alụ maka na ọ kpụtaghị enyi. O wee ruo otu ụbọchị mbe wee na-agafe wee nụ ka ndị mmadụ na-akọ maka Adaeze. Ha sị na Adaeze sị na naanị onye kpụtara ya enyi ka ya ga-alụ. Mbe wee gaa na nke eze. Oge o rutere na nke eze, ọ sị eze na ọ sị eze biko na ha kwadokwe na ya ga-abịa echi ịlụ Adaeze. Mbe na enyi bụ enyi. Mbe wee gaa na nke enyi wee sị enyi na eze ga-agba ọfala echi na eze sị ya zie enyi na ọ bụ enyi ga-abụ onye isi oche ọfala ahụ. Obi tọrọ enyi ụtọ nke ukwuu. Obi ụtọ ekweghị ya rahụ ụra n'abalị ahụ. Ka ọnwa na-eti zaa, enyi jere gaa n'elu, o jere gaa n'ala. Obi a na-atọ ya. N'isi ụtụtụ, enyi tetara wee gaa na nke mbe sị mbe biko ya kwado ọsịsọ ka ha gawa na nke eze n'ihi na ọ bụ ya nwa bụ enyi ga-abụ onye isi oche na ya chọrọ irute ebe ahụ n'oge. Ha were kwado gawa. Ka ha na-aga, enyi na-agasi ike wee sị mbe biko ya gasibe ike ka ha wee rute ebe ahụ n'oge. Mbe sị ya na ọkwọ ma na ụkwụ ya nwa bụ mbe etoghị ogologo dịka nke enyi. O wee yọọ enyi sị enyi biko ka enyi kwọrọ ya n'azụ. Enyi ekweta wee hulọta. Mbe mere ka ọ magoro n'azụ enyi mana ọ magonwu maka na ụkwụ ya nwa bụ mbe etoghị ogologo. O wee rịọ enyi ka o were ụdọ a o ji n'aka kedotu enyi n'olu ka o wee kwere ya mmagoro. Enyi kwere, o wee kedo enyi ụdọ n'olu were magoro, ha wee na-aga. Ka ha na-eru nso na ụlọ eze, mbe wee welie olu sị, nna m eze akpụta m enyi. Nna m eze akpụta m enyi. Aa, enyi asị ya, nwa mbe, ị sị na ị kpụta onye? Nwa mbe, ị sị na ị kpụta onye? Mbe aza ya sị, asị m ala ya dube enyi chebe enyi. Ọ dịka asị m akpụta m enyi. Asị m ala ya dube enyi chebe enyi. Ọ dịka asị m akpụta m enyi. Ọkwa enyi ga-abụ isi oche. Ọkwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na anyị so gị n'azụ. Enyi na-aga na anyị so gị n'azụ. Ka ha na-erute na nke eze, mbe were ụdọ ahụ e kedoro enyi n'olu wee nye eze sị ya lekwe enyi m kpụtara iji lụ adaeze. Otu a ka mbe ji were enyi wee lụọ adaeze.